akpọkuo Chukwu okike abịama eze ndị eze ọmalịcha Chukwu na-eme ọmalịcha ihe onye mara ihe onye ọya eke ma onye ọya eke amaghị ya akpọkuo nchi nwaanyị eke akpọkuo m ọra ndị mmiri m akpọkuo m ndị ọgba njem akpọkuo m ndị otu m akpọkuo m agwụ m akpọkuo m mmụọ niile m na ha so kpọkwa mmụọ gị na ha so gị nwa ya afụ vida ebe kuo m mmụọ niile gị na ha so ma nke si be nna gị ma nke si n'ikwu nne gị nke ọbụla gị na ha si wee bịa ụwa tata ka m kpọkuru ha a sị ha doni ihe anyị na-ayọ ha bụ ogologo ndụ na-arụ isi ike maka na onye dị ndụ ọdụkụta ihe ọma ife anyị na-ayọ ha bụ ogologo ndụ na-arụ isi ike ife anyị na-ayọ ha bụ protection ife anyị na-ayọ ha bụ guide izu ụka na ebe ọbụla anyị eje ka okporo ụzọ rubere anyị isi onye ọbụla asị anyị baịbaị asịkwa anyị nnọọ ihe ike emekwana anyị ihe iyi emekwana anyị ihe alịrị emekwana anyị ihe mwute emekwana anyị ihe ọla akwa emekwana anyị ihe ochu emekwana anyị ọfụla echeta nwa nwụrụ anwụ ọzọ nwụrụ hakwa ya ọfụla ebe akwa ya atọ n'akwa osisi fụla ya atụ ufere ya majiri ya onu a sị na ya bụ iku maka na ikuku ada ama n'ọnya a sị na ihe ọbụla bụ ihe ọjọọ nke ezubere n'ebe anyị nọ tata ka anyị buru ebuchi onye zuru enu bupụrụ na anyị amoosu ndị iwe dị n'obi ndị ọchị dị n'eze bupụrụ na anyị uke bupụrụ na anyị aka oghere bupụrụ na anyị ọgwụ agwọrọ agwọ ndị na-eme anyị ọbara ọla bụ ọgwụ na mmụọ na mmadụ ndị na-ebutere anyị setback n'ihe anyị na-eme a sị na onye kpacha nkata ya kpudo ya onye ọbụla sị na ihe anyị nwere na ya achọ ya achọ anyị achọ ndụ onye ahụ achọ onye ọbụla fụrụ anyị wee na-egwuru anyị onu n'ọnwụ onye dị otu anyị agaba n'onu n'ahụ wee na-akpọku Chukwu wee sị ado ya dobe anyị ogologo ndụ na anyị ncha niile ya adịkwa ogologo ndụ wee fụ ngwụcha afọ na ngwụcha afọ agaghị ata isi anyị ngwụcha afọ agaghị ata isi ezinụlọ anyị ngwụcha afọ agaghị ata isi famili anyị ngwụcha afọ agaghị ata isi di anyị agaghị ata isi ụmụ anyị ife anyị na-ayọ bụ ihe ọma ka ihe ọma ka o meela anyị n'izuụka anyị kpọba ka anyị lee n'izuụka anyị egote ọzọ n'izuụka ife ya bụ nke anyị n'izuụka ọganihu ya bụ nke anyị n'izuụka awara ya bụ nke anyị n'izuụka ife ya bụ nke anyị n'izuụka anyị kụba na anyị akụta n'ife anyị na-ayọ Rainbow Candle na-eweta open door ọ na-eweta awere ọ na-eweta ife ọ na-eweta ọdịmma ewetara na anyị ọganihu wetara na anyị ife nke anyị n'izuụka ka anyị nwa aṅụle ọnụ nwa bụ mmụọ ma reason ji wee sị anyị yuzuo Rainbow Candle this week ka ihe ọma ahụ ka ọ pụtara anyị ife ka anyị testify ya ka anyị nwa aṅụle n'izuụka n'afọ Chukwu n'aja anyị Igbo ise ise ise. Happy New Week guys.